ọpụta afa nke tata na-agalụ Ogechi, Ogechukwu ka mma, ịghọtago m Ogechi for short. Nke nwaanyị na-azakarị ya, ịghọtago dịba nne na nna nwere ndidi, ba nwere olileanya, were ndidi wee na-ese Chineke, ịghọtago wee bịa ụwa n'aka baba wee bụọ ya Ogechi, ịghọtago na Ogechukwu mgbe Chineke decide na onye nwa ka mma, ezigbo afa nna. Den nke nwoke na onwe ya abụrụ mmadụ kwe ịma na asị na ndị Igbo si na mmadụ ka a na-aya, ịghọtago na ibe na-eme anyị mostly bụ mmadụ ibe anyị na-eme anyị ibe ahụ, ma mmadụ ibe anyị na-akọsụ ya apart from nke anyị kọsụrụ, ịghọtago ọnya ka aba ji agala nke nwoke, ịghọta ebe na-eje. So nne na nna gị ba na-eghe anya ịbịa ụbaba wee bụọ ya na mmadụ kwe, ọkwa ịghọtago nnukwu afa ka ọ bụ, and afa nwere omimi, ọkwa ịghọtago afa ga na-edu na ngwakọ